Jenesis isiokwu nke 45 site n'amaokwu nke 1. Ma Josef apụghị ijisi onwe ya ike n'iru ndị niile guzoworo onwe ha n'akụkụ ya. O wee kpọọ oku sị, mee ka mmadụ ọbụla si n'ebe m nọ pụọ. Ọ dịghịkwa onye ọbụla guzoro n'ebe ọ nọ mgbe Josef mere ka ụmụnne ya mara ya. O wee welie olu ya n'ịkwa akwa. Ndị Ijipt wee nụ, ụlọ Fero nụkwara. Josef wee sị ụmụnne ya, mụ onwe m bụ Josef, nna m ọ nọ ndụ ugbu a? Ma ụmụnne ya apụghị ịza ya n'ihi na ha mara jijiji n'iru ya. Josef wee sị ụmụnne ya, biko bịakutenụ m nso. Ha wee bịa nso. Ọ sị, mụ onwe m bụ Josef nwanne unu, onye unu rere jee na Ijipt. Ma ugbu a, ya ewutela unu. Ya abụkwala ihe iwe iwe dị ọkụ n'anya unu, na unu rere m bịa n'ebe a, n'ihi na ọ bụ idebe ndụ ka Chineke ziri m gaa n'iru unu. N'ihi na arọ abụọ ndị a ka oke ụnwụnwa dị n'etiti ala. Arọ 5 fọdụkwara nke ịlụ ọrụ ubi na owuwe ihe ubi na-agaghị adị. Chineke wee zie m gaa n'iru unu idoro unu n'ụwa ndị fọdụrụ, na idebere unu ndụ ka unu bụrụ oke ndị gbapụrụ agbapụ. Ugbu a kwa, ọ bụghị unu onwe unu zitere m n'ebe a, kama Chineke. O wee mee m ka m ghọọrọ Fero nna, na onye nwe ụlọ ya niile, na onye na-achị ala Ijipt niile. Meenụ ngwa, rigokuru nna m, sị ya, otu a ka nwa gị Josef sịrị, Chineke emewo m ka m ghọọ onye nwe Ijipt niile. Rịdakute m, atụla ụjọ. Ị ga-ebi n'ala Goshen. Nọkwa m nso, gị onwe gị, na ụmụ gị, na ụmụ ụmụ gị, na igwe ewu na atụrụ gị, na igwe ehi gị, na ndị niile ị nwere. M ga-azụkwa gị n'ebe ahụ, n'ihi na arọ 5 nke oke ụnwụ fọdụrụ, ka e wee ghara ịnapụ gị ihe niile, gị onwe gị, na ụlọ gị, na ndị niile ị nwere. Ma lee, anya unu na anya nwanne m bụ Benjamin na-ahụ na ọ bụ ọnụ m na-agwa unu okwu. Unu ga-egosikwa nna m nsọpụrụ m niile na Ijipt, na ihe niile nke unu hụworo. Unu ga-emekwa ngwa mee ka nna m rịdata n'ebe a. O wee dakwasị Benjamin bụ nwanne ya n'olu, kwaa akwa. Benjamin kwakwara akwa n'olu ya. O wee sutu ụmụnne ya niile ọnụ, kwakwasị ha akwa. Emesịa, ụmụnne ya kpanyere ya ụka. E wee nụ ude ya n'ụlọ Fero, sị, ụmụnne Josef abịawo. Ọ dị mma n'anya Fero na n'anya ndị oru ya. Fero wee sị Josef, sị ụmụnne gị, meenụ nke a. Bonụ anụmanụ unu ibu, laa, baa n'ala Kenan. Cherekwanụ nna unu na ụlọ unu bịakute m, ka m nyekwa unu ezi ihe nke ala Ijipt. Unu ga-erikwa uru ala nke a. Ma gị onwe gị ka e nyeworo iwu, meenụ nke a, sinụ n'ala Ijipt chere ụgbọala n'ihi ụmụntakịrị unu, na n'ihi nwunye niile unu. Kurukwanụ nna unu bịa. Anya unu adịkwala n'ihe unu, n'ihi na ezi ihe nke ala Ijipt niile ọ bụ unu nwe ya. Ụmụ Izrel wee mee otu a. Josef wee nye ha ụgbọala n'okwu ọnụ Fero. O nyekwa ha ihe ha ga-eri n'ụzọ. Ha niile n'otu ka o nyere uwe mgbokwasị mgbanwe, ma o nyere Benjamin
ọgụ mkpụrụ ego ọlaọcha 15 na uwe mgbokwasị mgbanwe 5. O zigakwara nna ya otu a ịnyịnya ibu 10 na-ebu ụfọdụ n'ezi ihe nke Ijipt, na nne ịnyịnya ibu 10 na-ebu ọka na achịcha na nri nna ya ga-eri n'ụzọ. O wee zilaga ụmụnne ya, ha laa. Ọ sị ha, unu esela okwu n'ụzọ. Ha si na Ijipt rigo, baa n'ala Kenan, bịakwute Jekọb nna ha. Ha gosi ya sị, Josef nọ ndụ ugbu a. Ha gosikwa ya na ọ bụ ya na-achị ala Ijipt niile. Obi ya wee gbafue n'ihi na o kweghị ha. Ha wee gwa ya okwu Josef niile nke ọ gwara ha. Mgbe ọ hụrụ ụgbọala niile nke Josef ziri ibute ya, mmụọ nke Jekọb bụ nna ha wee dị ndụ. Izrel wee sị, ozugbo Josef bụ nwa m nọ ndụ ugbu a, ka m jee hụ ya anya tutu mụ anwụọ.